Oh Jesus, use me as an instrument of praise. I am always here for you. Glorified,
As a result of this election, this place would have been in disarray. But the mercy of God has seen us through. If the presence as we worship Him, let's give Him praise. In Jesus' name. The chairman of Butalogia came with the Anna. Now, go to the Patata. I am going to go to Akaroka. When I get to I know officially come. Lord, actually, to Lord, I mean, Kanabu, Kaiwatanibu. I call him a boy, you lie. I shall wear you the rule of one or an apple. Here may be a window. Oh, the other last year, only more here called. I do not hear, always see, Madame Atarema. I nice draft. And yo, the idea. My sister will miss you when Baburo, after one in a market. And what was there, not what now so good. My second preventing America, after a pro, Africa, and Africa. But what I call one in Nagapore, I love artificial market. My grandmother. Fortunately, I was not, I was here enough for prayer. When I you Malaba. Now I would allow Asia, Papa, Mulu. When the Macabia back, Mata, how you go. And I know your opponent. Coco Road is road, and I get on my. Can we work in Mafia? I know your Papa, you see, why working. Go by us. Oh, yeah, Obu Massif, and I'm not a Brucey Afia. I don't put a Friday, Galaga. I don't know, I can't take it to them. Or dear. Come on, when you can't have can you talk now? When you Mamma is away, Chiara. Can you walk who who's only Lobana? Come with no Lobana, man. Check it was here, I got Georgia. He Christ George, boy, Amen. Can you please lift your right hand to the heavens? The Bible said the path of the just is like a shining light. It shines and brighter. Amen. Our prayer will be that Alaba market will never know a better yesterday. But as this new executive is being introduced, Alaba will go from better to the best. Amen. The light of God shining in this market will shine brighter.
their businesses. The servant will serve your guests safely and be settled. Life for people will be better and better than ever before. That will be our prayer. Do you understand what I'm saying? Hallelujah, like I said, and when we shout this hallelujah, something great is going to take place in the life of somebody. You will check for all the bondages the devil has brought upon you, and when you look for them, you will see them no more. Amen. Are you ready now? Yes, sir. If there is anybody that is disturbing you, tell the person to leave you alone. Okay? Allow them get a good chance for yourself as we shout this big hallelujah. Are you ready now? Yes, sir. Everybody, No. I was getting ready. You have already gone. Okay, take it again. After I say shout a big hallelujah, then you respond. Are we ready now? Yes, sir. Okay, if you are ready, praise the Lord. Amen. Quickly, let us go to the book of 2 Corinthians chapter number 7. 2 Corinthians chapter number 7. I want to read from verse 13. The book of 2 Chronicles chapter 7. I read Chronicles chapter 7 from verse 13 to 15. I read, and it says, if I shut up heaven, that there will be no rain, or if I command the locusts to devour the land, or if I send pestilence among my people, if my people which are called by my name shall humble themselves and pray and seek my face and turn from their wicked ways, then I will hear from heaven and will forgive their sins and will heal their land. Now my eyes shall be open and my ears attend unto the prayer that is made in this place. Shout a big hallelujah. Hallelujah. The place we read, the Bible said, if I shut the heavens, that there will be no rain. Then you now begin to wonder, what would have brought about the heavens being shut? And not only the heavens being shut, he said, if I command the locust to devour the land. Do you know who is talking here? It is the Almighty God. So God said that the heavens that's supposed to be open, he can shut it. God also said that he that created the locust can also command the locust to destroy the source of our livelihood. That is what God said.
And he also said that if I send pestilence among my people, if I send pestilence among my people, what is pestilence? Pestilence is any epidemic disease that is highly contagious, infectious, and devastating. When you say that this thing is a pestilence, then it is epidemic, it is dangerous. Okay, it can jump from one person to another. Okay, for example, you remember when the AIDS came out newly, it was so dangerous that some people, when they discover they are HIV positive, they rather die than have that disease. And their wives will isolate them, they will run away from them. Why? Because they believe that ordinary speaking with their husband can make them to contact the disease. That is an example of pestilence. It is dangerous. God said he can send pestilence. Do you remember the time of the I surrender unto your lordship. I surrender to your lordship. Come and reign in my life. Come and rule in my life. And let the name of the Lord be glorified. Let the name of the Lord be Thank you, blessed Father. Thank you, In blessed Jesus' name we pray. Lift up your hands finally as I pray for everybody here. Father, in the name of Jesus. Everlasting Father, I commit all the people in this arena into your hand. Father, look at their hands lifted unto you to surrender unto your lordship. Father, I call on you as we have asked for mercy. Father, have mercy upon the inhabitants and the occupants of Alapa International Electronic Division in the name of Jesus. Amen. Thank you, blessed Father. Glory be unto your holy name. For in Jesus' name we are praying. You're going to shout 3 powerful amen. Are you ready? Want to go? Amen. Amen. I'm standing here as the immediate past PRO. Today, my work will end as a PRO. So, before then, I want to usher in to the podium the immediate past chairman of this electronics to usher in the new elected officers in the person of Honorable Uchenna Nnadozie Daniels to the podium. All protocol duly observed. It is with great pleasure and profound gratitude to God that I address this general assembly today. I want to most humbly and sincerely thank God for His divine guidance, protection, and your love and support to us the past 4 years. This gesture informed the peace and tranquility that we enjoyed as a market
as an association the past 4 years. I'm very grateful to God and thankful to you, members of IMAE. Can we do something for Jesus? Your support has been awesome. The Lord bless you all. We came this far successfully despite the various challenges we faced, basically due to your unalloyed support, a support that enabled us as a market and an association to enjoy 4 years of peaceful government without any reason to close your shops abruptly before closing time. Thank God for all that support and His grace. May His name be glorified in Jesus' name. A government that closed and vacated all court cases the association had today. Today, as I stand speaking to you, Alaba International Market Electronics has no court case. To God be the glory in Jesus' name. On the 5th of October 2018, a new elected executive was elected and sworn in by the electoral committee. Today, they will be presented to us. The election was very peaceful and credible. The electoral committee that was headed by Chief Uchobi has done wonderfully well. I implore sectional heads here to copy our mode of election to ease the tension and bickering created during market elections. Today marks the end of an era and the beginning of a new dawn, all to the glory of God. As I come to the podium, one of the founding sons of this IMAE, in the person of Chief James Owole Apihedi, one of the founding sons, to the podium. Alaba Kwenu. Alaba Kwenu. Well, I'm standing here as usual. That once in a while when we have such an event, courtesy demanded that some of us who have been part of this market from the beginning up to now to stand up and say one or two things to encourage you and to advise you. Alaba Market has gone a long way. Having been here, by next year will be 40 years. And some people have been working, doing all they could do to make sure that this market is growing from strength to strength. I want to thank our founding fathers. We must respect and adore them at all the time. I want to ask you for one thing. This market is very important to each and every one of us. As we know where we are coming from, we don't have anything than this market and so many other markets. So please, I want to ask you, no matter whatever politics that is going on in the market, let us remember that we have one objective of coming to Alaba is to do our business and make our money. God. Hallelujah. Alaba Kwenu. Alaba Kwenu. Alaba Kwenu. Igbo Kwenu. Igbo Kwenu.
I wish to thank God immensely for this wonderful day, especially standing before your presence today with my brothers. From this time, from now on, the past chairmen will always see themselves as brothers. The problem of one person is the problem of all. Touch one person, you have touched all of us. We have decided to make sure that from today, everything that concerns Alaba will be our priority. We shall always make sure that the way we started from nothing to something, most of you who have come honestly and diligently to this market with nothing but sincerity, you shall go home with something in Jesus' name. Amen. I will continue to pray that no weapon fashioned against us shall prevail. Amen. We have served Alaba diligently. Most of us came out having one illness of other. Many of us are hypertensive. Many of us have ulcer. The stress level was so high that almost all of us are suffering one thing. So if all of us should be suffering one thing, that means we kind of encounter this from the service of this market. But by the grace of God, we shall not die by them in Jesus' name. I wish to thank my fathers, the founding fathers of this market, and will promise you that your legacy shall remain indelible. And we shall always remember you as long as you live and thereafter. We shall ceremonize you now and not later. And by the grace of God, you shall be happy that you have children like us. In our Igbo culture, a child who says his father will not sleep, he himself will never sleep. Therefore, I will bless the new chairman when time comes here. I want to appeal to all of you to be very cooperative to this young man, to be very loyal to him, to cooperate with him fully so that he will succeed. And when he succeeds, you people succeed. Therefore, I pray Almighty God, who keep the founding fathers, 4 of us remaining now, 5 of us. The 5th one is in India now, on operation. I spoke with him on Saturday. He asked me the result of this election. I told him, and he was very excited. Very excited. So, it is your prayers that we, the fathers of this market, will live longer. When we are building this market, this man now standing is only 28 years old. He's now grandfather, but he was only 28 years old when we were building the market. He followed us day and night, wherever we go. He followed up, and he learned very fast from us. God will bless him. Now, I wish you all, what do I call it? Because new revolution can you have. New revolution. I wish you all to enjoy this new era. This new dawn. This new revolution. Thank you. This government that coming now is a change. It's a change.
It's a change. It's a change. It's a change. It's a change. Chief Uche Obi and his team to the podium. Praise God. Amen. I have the privilege to introduce to you the people that Alaba has chosen to take the responsibility. And I will start from the list. For the post of Assistant Provost, Mr. Dalente Chukwuma, honor, please come around. Mother Abuchi Alo Rajuku. Financial Secretary Adog Ifai. Treasurer Christian Ogike. Assistant Secretary Mrs. Amara Grace Umaneche. General Secretary Remigius Okodia Bennett Obini Ben. Second Vice Chairman Eugene Chukwuma Obiezu, former PRO. First Vice Mr. Amajoy Caminus. And the big masquerade who is going to champion the cause of all this elected body in the person of Honorable Ugochukwu Polinus Sound Priest. Oh Jesus, use me as an instrument of grace. I am always here for you.
Give them a heart of flesh, the heart that loves God, the heart that loves the people. Give them hearing ears, that when the people will cry unto them, they will be able to hear. Make them to be men and women of justice, that they will not, oh Father, Lord God Almighty, not go the wrong way or give wrong judgment in the name of Jesus. Father, I pray that you assist them, oh God. Let their tenor be the best. Let their tenor be the best. In the name of Jesus. I therefore bless them in the name of the Father, in the name of the Son, and in the name of the Holy Ghost. Father, I commit this oil into your hands. I consecrate this oil before you. Father, may your power be resident in this oil. Father, may your grace be resident in this oil. May your anointing be resident in this oil. As this oil comes upon the forehead, let every yoke be broken. In the name of Jesus, I therefore consecrate this oil unto you. In the name of God the Father, in the name of God the Son, and in the name of God the Holy Spirit. Amen. Represented by the Vice, Mrs. Edina Uchoboch, the founding father, the chairman emeritus, the outgoing elected officer, and the executive council member,
the chairman of the council of the sectional head, amalgamated, the members of International Market Electronics, the BPO, the Nigerian Police Force, the Odo Police Force Odo, the Lord's Ritual and Temporary. I wish to use this August occasion to welcome you in today, April movement making event in the annal of our history of Alaba International Market Electronics. Today is a new child is born. Today, a new and formidable team is formed in IMA Electronics. I wish to use this opportunity to thank the founding father, the board chairman, the outgoing elected officer, the executive council member, the delegate for electing me. I wish to thank all who stood and believe in me in this race. To you all, I say a big thanks. It is a great privilege and honor to be elected the elected chairman of our respected association, having been handed the mantle of leadership of our great body. I promise to work in tandem with my co-elected officer, the executive council, the council of sectional head amalgamated, the founding father, the vice chairman, the Odo local government, and the Nigerian Law Enforcement Agency, and all many members of the association to bring more and improve infrastructural development in the market. I shall do everything possible with above mentioned body and agency to eliminate street trading and the congested traffic in and out of our market. Thank you, sir. I shall reorganize all the committee and structure and narrative of effective service to our customer and members of the market. Yes, sir. God bless you, sir. I shall also recognize the security, the task force, the architecture of the progress and more effectiveness. I shall restore the lost glory of the market and the ordering a creating better image and public relation for the market. I shall also create a sick buy, fire service and first aid service, emergency health and regular check. The sanitary condition shall be improved upon also. Finally, justice, honest, hard work, temperance, accountability shall be our goal. The era of docility and mediocrity is gone. There is new dawn. I want all of you to assist me and my officer to achieve this goal. May God bless all of you in Jesus' name. Long live IMA. Long live International Market. Alaba International Market. Long live Odo local government. Long live Lagos State. Long live Federal Republic of Nigeria. You finish Ugochukwu, Sam preached. Amen. After many years in Alaba, they elected in this office because all the masses elected in this office. Can you go to the rules of the
hospital. So I can use the Lord that hospital first. Thank you, my chairman. I want you to help us to look into our road so that our customer will be able to come and buy something from us. Between that place, everything mean I promise. By the special grace of God, I have fulfilled enough for Jesus. It's my opportunity. When you never contest in election, I have formed a unity government. Unity government. Unity government that will carry everybody along. Unity government that will carry everybody along. Never contest in election. Win election. Every election of whom we win. And even now, you woman, one of them, I join hands together to move Araba forward and after Jesus. The reason why I want to open in Mafia is to collect things that is not going well. So everything that is not going well, we must collect it. Injustice must stop. Only even a many don't have any mafia. Now I'm a new photo. Ndane pure water. Ndane milk. Ndane even issue. For Batani mafia now for 15 naira. Today all stop. This market remain for 2 years. This market remain for 2 years. I celebrate 40 years anniversary of this market between now to December. By then, we reward people that have worked tirelessly in this market. The founding father, the past chairman, the stakeholders, I recognize praise the Lord. Hallelujah. On Sunday, we have somebody nonsense. Starting from today, nobody will enter this market on Sunday. Thank you, sir. No work on a lap on Sunday. If you want to work from Monday to Saturday. Yes, sir. On Sunday, nobody will enter this market. From now on, all the committee, except security and task force, all the committee is being dissolved. The chairman of the committee and the vice chairman of the committee will hand over to the secretary. This government I value today. This new government, I can draw closer to you. I want to draw closer to you people to know your problem. So even we're not done the work that any complaint email, send their test now that number. Send their test now that number. 080-00256-273. I have asked secretariat. Any complaint email, forward their test to this number. I want to ask even develop for the masses. I will even develop for the masses. Make sure you stand here and take your own. May God bless all of you in Jesus' name. We now tell you, raise up your hand. Chairman wants to pray for me. We now tell you, I am not going to get the light and Alaba walking to Jesus. I am not going to get the light and Alaba walking to Jesus. Between now to December, whether they like it and they like it, all need them off my becoming them off my. You have the Lord, man, Jesus. You have the Lord, man.
come to December, okay, Lord will restore the vote for you. The Lord will pay you with interest. The Lord will pay you with interest. You will not die premature. You will not die accidental. You will not die unfulfilled. You will not die uncelebrated. You are going to live to see your good news. It's well with you. It's well with you. It's well with you. May the Lord bless you from Zion. May the face of the Lord shine upon you. May the Lord be gracious unto you. It shall be well with you. I cover you with the blood of Jesus. In Jesus' name we pray. Bless in Jesus' name. God bless all of you. I love you in Jesus' name. Executive, or a new person, the old administration may expire on Monday. So we elected the new government, and the other new government came in inaugurate today. And as it pleases God, now as I an office, a little entertainment. So that's why we are here. And we are guests for the chairman, the new chairman, Mr. Paulinus Ugochukwu, on office here. So just on the thank you visit. Imana so word mbali ku ha mmadụ na-ekwu okwu ayọtata m mana ihe mara nkwa bụ na okwere ọ ga-eme. I think ndị mmadụ si na ọkụ enidiri ọkụ maka na electronics ka anyị na-ere, so enidiri ọkụ anyị nidiri clear the road ka enwee free movement ka ghara na-enwe traffic. Enidiri discipline in the market so that ka ndị mmadụ nwee ike na-esi fara nri a na-abịakwa alaba otu esi abịa before. So there were a lot of things, small things I gave me. So he will start somewhere. Yeah, as you can see, I need to know about that is an evidence I support there. Open I support there. I can handle so go to Israel. Go see Nigeria support. This is one of the best election immigrant in Alabama, and over a very big support. So I get move man. Hope you do not hear today. Oh, a new dawn and the new era. Obi dị m ụtọ. Ihe niile na ịhụrụ ndị ahụ ndị chịrị Alaba before ha sọpọtụrụ ya nwere nsogbu ọbụla ebe ọnwa na-aga mba rifo nwanne kwụrụ aka mụ no nwere ero dị ego m agụụ ndị mmadụ bịa nyewe m nsogbu nyekịta m nsogbu nwetịba ka m kpee ekpere so mgbe m kpechara ekpere Chineke si nje na onye na-akpọba ka m bịa mezi ife mebiri emebi ife mebiri emebi ka nkụ enwere ụzọ echi abịa Alaba ọkụ eletrik adịla na Alaba enwere ebe a na-eji ụlọ ọgwụ ebe a na-arụrụ ya mmadụ eji etriti mmadụ hospital enwere moto eji agbanye mmiri moto eji agbanye ọkụ
ihe ndị a niile ka bụ nkọ ruo kịta ma na-aza international ọ dị mma n'uche nke kedu ndị osi n'aka ndị gọọmenti osi n'aka ka ndị ọchịchị gara aga ka ọ bụ na gọọmenti enyere anyị aka anyị nyere onwe anyị nke mbụ kachasị n'ụbụ ihe gbasara ọkụ ọgba tintim eji amụ ọkụ ndị mmadụ na-ego n'Alaba na-eme anwụrụ a na-akwụchu ebe ọbụla mgbe ụfọdụ ndị mmadụ a na-ekuru ya dị iche iche dịka mụ na ya kpagburu nkata ọ gwara m na ihe gbasara ọkụ so n'ofu ihe izizi a ga-elebanye anya na ya ka afọ na a na-enwe ọkụ ọ bụrụ na enwe centralized system a ga-eji na-enye onye ọbụla na-azụ ahịa ọkụ ememila ihe gbasara anwụrụ ịkwụ n'ebe ọbụla then nke bụ ihe gbasara ụzọ ụfọdụ ndị na-achọ ịbịa Alaba azụ ahịa na-abụ ha rute ebe a na-akpọ votes ha chigha azụ maka ụzọ agaghị ndị mmadụ ji ụgbọala na ihe ngwaahịa wee kpọchichi ụzọ so ọ na-enye ezigbote nsogbu na-eme ụbịamadị ụfọdụ ndị na-azụgbu ahịa ebe a hapụ n'ebe a pụọ je emepezie showroom outside the market environment so ọ bụrụ na emepe ụzọ the traffic a na-eflow normal ndị mmadụ a na-abata ọfụma na-azụ ahịa so ụzọ ihe na-aba ugoro ihe dịkarịsịrị anyị mkpa and ahịa akpala ụbụbọ ya kpatee ya aka okwuo na ọ ga-amalite n'ebe ndị ahụ. Honorable Mrs. Edna Uche Ubochi, the Vice Chairman of Ojor Local Government. Obi dị m aṅụrị maka ihe onye Igbo ọbụla na-eme ọfụma ọ na-enwe nwanne so obi dị m aṅụrị. Ofu obi aṅụrị nwere bụ maka the type of person na batalụ n'ọchịchị a because na ọ bụrụ na ị na-anya n'ihe melụ na field people are already liberated. Number one bugodu izetu ndị mmadụ ibu alọ ebolu ha akwụkwọ nsọ si na mgbe David nwụchara Solomon chịcha nwa ya bụ Rehoboam ka a na-achị ichi eze. Akwụkwọ nsọ si na ụmụ Israel bịakwutie si ya nna gị ibola anyị ibu alọ too much zenata ibu alọ a ka anyị wee nwee ike so gị ojekwa ụmụ okolobịa si ya ịga na ha ntị ojekwu ndị okenye si ya gee ha ntị o decide ya ime ihe ụmụ okolobịa kwuru and he lost the kingdom. So ị na-anya ibu ala ebegodoro ndị mmadụ bụ ndị na-eji a na-agba aka bata ime ahịa golu pure water tinye mineral tinye seaway tinye vigil milk all these things they don't pay for it. Ha kpọ aka ha mechaa ya they go and give the capital to the owner welu their change inside 100 naira 200 naira ha na-enweta ha enyekwa ndị Alaba 50 naira ụbọchị niile mana taa the new elected chairman has dissolved it. Obi dị m aṅụrị nke ukwuu n'ụzọ pụrụ iche n'ụbọchị taa maka na kamgbe Friday ka ihe a conclude taa bidoro akpọrọ Alaba International Market Association Electronics Election. And my brother, my friend, my bosom friend from childhood, Tata, emerged as a winner, the executive chairman of the electronic section of Alaba today. In fact, I'm going to watch onye nke anyị ka ọ bụ bịa bụrụkwa onye be anyị bụ Oraifite bịa bụrụ the first time Oraifite na-abịa no this kind of level in Alaba. Okay, I don't know if anything, but I saw onye nọdị ala ya chike ya dabre because ị nwere ike iji họrị kwuo ihe na people's mind. God should be so for the benefit of Alaba. I like it. Young mama dị ezigbo mmadụ n'ụzọ niile n'ụzọ itu egwu Chineke n'ụzọ ịkwanyere onwe ya ugwu kwakwala mmadụ ibi ugwu ụzọ nsọpụrụ n'ebe ndị okenye nọ like the founding fathers of this market. Ọ bụrụ na iso go
inauguration speech here, you will understand no nwere ebe ọ na-eje. Ga-enwe nghọta na o nwere ebe ọ na-eje. And ebe ọ na-eje bụ nnukwu ebe. And the founding fathers are happy with him. I'm ready to support him. And in Ekwanye by now, here are no on the background. The whole executive council are here. Past chairmen, founding fathers, called them. All the calibers that made the election is what it is. They are here. You know, even on you and the arena, one will be out in the level because they are on the ceiling. Maneba, one day only say being Makanudo Nachi. Obi di moto ni na alaba nwene nzọpụta senaka chairman anyị senaka ndị alaba senaka m maka alaba dị ka ndị ekechiri ekechi ofu otu nọkata ha asụrụ ha nọbe ha adịghị abịa alaba ha ga-abịa alaba for once in 4 years ya ọrụ ụbọchị a ga-eme election ha bịakwanụ ha kwụ ọtọ ọ ga-eshegharị ha kwụcha ya atụcha vote ahụ alawa agara ha bịa hold on until 4 years mana ihe policy ha na-eweta ọwasa onye gbashi onye ma ebe ọ na-afụ ya ụfụ ndị anọghị n'ime ahịa kama na akwụkwọ ha ndị ọga ya o mana anọdụghị n'ime ahịa adịghị azụ ha ahịa a na-akpọ ha ndị nna ụfọdụ enwere aha ababacha aha ya hụrụ ụfọdụ so ha founding son ụfọdụ so ha founding daughter ndị a Chineke nna ke na-ahụ n'ize na-ahụ na nzuzo na election a nke anyị mere ekele dịrị onye isi electoral committee mere election a maka na ihe anyị ji nwe mmeri anyị nwere n'ụbọchị nke taa na ọ gara n'ime ahịa nweta mmadụ ọga anọ na asatọ asa ụlọ mmadụ ọga anọ na asatọ ndị a ga-anatakwa ya ọchịchị a ụdị ọchịchị anyị nwere taa nke izuzu na-eme na alaba jizi aka ha kwuo onye ga-achị ha mgbe mbụla ndị otu a ga-anọ ha gbakọ ha zụkọ kwuo na onye rịọta ị ga-achịpụta uri enye anyị enwere ha ya okwu o nwere ndị endị taa o bidogokwana nwazi nke nna chọ ka o bido because ha chere na ọchịchị ga-eje n'ọkụ and we are there to support him. Nke bụ mkpa bụ ime ka Alaba Electronics nwee iru ọzọ na a na-apụọ n'ilo ịpụzie etu anụ nwe ife iji eme onye komite akwụkwa n'ime afịa ka egori ya ịpụọ mmadụ na-asị na ebe gị na Alaba go there na-aga mega attend very well so ife a na-ebi nke izizi o emegodu ka Alaba wee nwee iru then chụsịnata ndị hold up trafik na-eme gụnwa eji batakwa bịagolokwa ọzọ then chụọ ndị na-adọwa n'elu afịa n'ilo maka na ilo ebe n'ite ata a na-esizi nri na road na-arụ ọka na road na-asụ ụtara akpụ na road na-ele aṅala na arụ ji na efe niile nke a ka ọ yara ebidogodo because na ọchụpụfa iru Alaba ewepụta o wee kwekwe m na wee bịakwa golokwa many years ago ofu naval officer said na ya ego leda this watch na Alaba ama emekwu agụ nchef because no insult to the Igbo Union as Igbo traders. It's an insult to them and the market itself is an insult but I'm telling you kita ị ga-afụ enwere mgbe ya wepụta ya na mpaghara ebe a na-azụ ahịa ebe akwafuru ọbara ma ọfụ ebe edebere ofu ihe so Chineke mee ebere dịka anyị na-ekpe ekpere ma nke ehihie ma nke anyị na-enwe na Fraịde nke ikpeazụ n'ime ọnwa ewere ekpere ndị anụnwa wee na-ayọ Chineke amara ihe wee na-adịtụ so abịa na ihe gbasara ọrụ ime mmụọ ịma na-ahụcha ihe ime mmụọ anya and enwekwana onye Chineke nyere anyị ịhụ ihe niile bụ nsogbu ime mmụọ mana nwa obere nke anyị fụrụ anyị na-agba mgba na-emegide ha na-eguzogidekwanụ ndị ekwensu ji na-eje ụdị ozi ahụ Igwe Jenga. Afa m bụ Chief Sir Christopher Jakarom Ochoro Ozuoba. Ihe gbasara Alaba bụ anyị nwebidoro n'isi and ndị asị na ego m maka ebiwo bido izi anyị nwere onye a nara ego
ma nwoke na nwaanyị ma gọọmenti ma ọ bụ klọb ma anything ọ mmadụ iri na ịtọ were ego na pọket ma wee rụọ afịa for interest ndị Igbo niile na ndị mmadụ niile 1978 ka anyị finishiri ya after 40 years ọ dị wee bụrụ I from Alaba Suru nke dị on the street achọrọ anyị ebe ahụ si anyị pụọ gọọmenti si anyị pụọ anyị wee pụọ wee bata n'ime ọhịa so obi anọrọ anyị mmiri ife anyị bụ ebe a ma agwọ ma eke ma agụ everything anyị wee sị na anyị ga-anọ ebe a wee nwee ike ịsụ ọfịa wee lụọ ya afịa gọọmenti nyere anyị zụrụ azụ mana ọ gọọmenti nye anyị mana o nweghị ife gọọmenti tinye nọ anyị bịa ebe a anyị nwere ike ịnọgbu ebe a anyị nwere ike so we have to accept it oge ahụ ọ ga-abụrụ local gọọmenti again we abụrụ local gọọmenti ọ bata gị local gọọmenti kọfị ebe a mana all this afịa Alaba bedi ka ọzọ ma ndị ọzọ wee pụta etu obi ndụ ọtọka m ịnụ oge m na-ekwu okwu a sị n'ọchị ọfụ uforo ụbọchị ọfụ uforo na-emelu ife dị njọ ka ọ dị mma anabido tata gaba na ọ ga-adị mma ị ga-afụ ife ma efu onye nweghị ọfụ ife okwu tata ife a na-afụrụ n'afịa gosi nọ ife na-enwe mgbanwe ife dị ya bụ nke ọbụla o nwere nke na-adịrọ mkpa nke ọbụla o bidogwa ozu wee lụba anyị ga-eme maka one after the other ka a ga-alụ nke kacha mkpa bụ ka onye gworo nkiri ya ụzọ maka na ejizi ụzọ ndị na-elodu moto na-elodu n'ụzọ ndị na-abịa kọstọmas enweghị ebe na pak moto ndị nọ na-afịa enwere ebe na pak moto a na-akọleti mmụriri ego afọ akọleti ya bụ nọmba 1 priority anyị nwere n'ime nkwa niile ndị obodo a sịghị kwuo nke mbụ ị ga-achọ ka okporo ụzọ bido nke mbụ ma achọ ka o mee bụ ihe gbasara ụzọ maka ndị kọstọmas na-adị na-abịa ahịa mana na ọbịbịa ahụ mana ụna ụzọ na-akpọchi ọ na-eme sef sometimes ndị ibi sef kọstọmas ịbịa ha sef ọ na-ala ha ahụ ịbịa so mma like nke ụzọ ahụ emeghe then another one okay mana ịma na ọ bụghị local gọọmenti na-arụ ụzọ ka ndị Igbo etinwe ọhịa arụcha ihe a arụkwa ụzọ ya na ese ọbụgo na ahụ ịrụji ụzọ ma etinye ndị ga na-akọmand ndị ga na-amaghị akọmandị mana ọ dị m ka ha na-achọrọ aka ọnyịnya ọhịa dị na ya na anụ so ha ga ebe ha ya nọ na-achọ ka ịmago ka a na-esetụrụ ha ka a na so mana etinye ndị kwesịrị ndị ga-ahapụta ha na-arụ ọrụ moto a na-aga ma ndị na-abịa abịa ma ndị na-ana dịka otu egwu si na ọchọ mmegbu ụmụ egbenye okwugo taa na ndị a na-ebara ihe n'isi na-achọ ka ọ sọpụọ ama m na ọ sọgwana ha ji ka akwụsị imegbu ụmụ ogbenye mmegbu dị n'ime ahịa too much I'm telling you akwụsị taa ka ọla ife na ọrụ Alaba bụ na offloading ka na-eme yes na nkwa niile chairman wetara ọfụ kwere tata kedu ka ị ga-achọ ka o bido n'ime nkwa o kwere nkwa ndị first important to me o kwere bụ na ya anazi ndị a na-ata afụ na-ere mmiri 20 naira that is very good thing because ọ dịrọ mma na ị were ego na-anakwara onye na-enwere ọnụ ego o ji efiri ụmụaka ya na-anarị ego n'ime ego ya ọ njọ ka ọ bụ so mmegbu adịrọ mma n'ime nkwa niile o kwere ka ị ga-achọ ka o si na ebido o sigoro nkwa niile o kwere amaka mana nke kacha mkpa bụ ụzọ maka emeka ekpote ma ndị agboro ma ndị ala ma ndị na-elezi abụrụ ọkwa ụzọ dụdọ bụ bụza one lane ka anyị ji aga o mezie kama kọstọma ka abịazi Alaba a na-akpọzi aja afa na-egozie na Ikeji egochie na different places of Lagos na m ga-ala eki ka ọ bụrụ na ụzọ a na-emetela anyị
ka kọstọma batawa ka anyị nwee ike na-eleta n'ibe anyị ji akwụnye ụgwọ shọp maka shọp gara zụrụ ọrụ n'Alaba. Ewezụlokwa ụzọ ụfọdụ na-ekwu na nnuwa bụ ndị Alaba na-ere adịgboroja agba ọsọ aga kwụ ụmụ shọp. Ihe mee bụ na ibe niile a na-ele n'Alaba bụ ibe a na-egolo ebe ele na da shọp eme anyị adịghị ele adịgboroja kama nọ nke ego ululu. Ibe dị n'Alaba bụ ijide 10,000 igote ahịa ijide 1,000 igote ahịa enwere onye bụla ebe a na-eche ọzọ jebe ebe a na-alụ agụ maka na ibe ọbụla ị chọrọ n'Alaba dị mana odipega otu akpa ụha gị ejigote ezigbo edwe eje edwe n'onye mara ihe mana ọ bụrụ na ịmawa enye ibe isi ka akọwata akọdo owe enye ebe ihe esi ewu nke adịghị mma ijekwuzielu ndị awa na-achị anyị ka amazi a na-apelụ nke adịghị mma. Ịma na onye ajụjụ adịghị efu ụzọ ma ọ jụ onye ma ụzọ. Ofu ihe na-enye anyị nsogbu n'Alaba awa ọkụ mgbe ọbụla anyị bidoro nwee m ọkụ nsogbu anyị agwụla nke abụọ shiwu iro batara Alaba iro na batara Alaba ndị lokal gọọmenti na ndị agburu mechaa na ya dịwekwu ọgịga apụta ụgwọ ụda na ndị otu ya nọchichi ụzọ ebe niile ndị trela ndị trọk ndị na-ebu ibu ndị ame ha jizi n'ihu iro ebe kwesịrị ịdị na moto na-agara onwe ha jizi emere ebe a na-azụ ahịa mana taa site na amara nke Chineke nna Alaba enwene ndị ọchịchị ọhụrụ ndị na-enwere ihe ha chọrọ maka ọbụrụ na ị nọgide ebe a na-arụ elekere 4 nke mgbede ị ga-afụzi iro niile agbawacha ya ose ogiri akwụkwọ nri ihe eji esi ofe na ihe eji esi nri anyị achụ ndị a maka ihe ewe Alaba International Market a na-ana ndị ahụ ego anụrụ m na a na-anyacha ha week 12,000 ha werezie kanta na tebụl kpochichi everywhere Alaba werezie ebe a na-ere ihe ofe na ihe eji esi rice so anyị baa anyị ga-enye ndị ọsọ nke atọ ọwụ na ọgụda awa ahụ business as usual onye nata dịka ndị na-arụ n'ụlọ kọmitii enwechara ha godfather ndị tigre ha na ha na-eleta anya kode enwere onye anyị nwere anyị nwere godfather anyị nwere godmother ihe anyị nwere dị masses support. Ha jikwa mfe anyị vachi n'ọkụ eletrik bụ mpapa nke mbụ anyị 6 months na ntụ 6 months eventually na number 1 onweroje onye anyị emewu maka mụ laikiri mmewu alaikiri onye ebe ọ na-emewu mmadụ aramada alaiki ya so imewu mmadụ ya ahụ ife gara aga so onye anyị eme ife ọdụmma eto sọpọtụ esi ọdụm ọ da-amapa anyị obi ma o ji na ha amapa anyị obi anyị karịrị okwu anyị kụtara chairman m zụrụ ka eme nke nọ na-ekwu okwu ahụ ọfịs ya ka ọ ị gakwa na saịdị ike ma ị ga-ahụ ọfịs ma ya hụrụ ndị agụrụ maka ihe niile anyị kwere nkwa anyị ga-emezi ihe eji na-enwebu nsogbu kamgbe ụfọdụ ndị a na-anị n'Alaba ọrụ ha nata ha afọ gị na akpa ha gazie ga nyetawa ndị digire ha na ndị tigire ha n'ọrụ mana site taa onye ọbụla anata ego Alaba ya akwa ego na akaụntụ Alaba ọ gịda awa ha biznes ka o si wee dị ya bifo. O were m anya maka onye a were ọchịchị bụ otu onye n'ime anyị ndị na-ezi ozi ọma n'ime Alaba anyị nwere ọgbakọ a na-akpọ Christian Traders Fellowship of Nigeria nke mụ abụ their patron and one of the founding member so onye abụkwa n'otu onye n'ime anyị dịka nwa Chineke onye ọbụla mara amara adịghị m sure na ọ ga-achọ ka awụọ Chineke n'ala ọ gaghị achọ ka awụọ aha Chineke n'ala den dịka onye kpatara ego na-azụsi ahịa ike ọ gaghị atọ ya ụtọ ka a sị na o were ego Alaba wee tinye na nke wee mebieri ya ezi ahụ o nwere na azụmahịa ya so o were m anya na nkwa ọbụla o kwere na ihe na-apụta na Alaba ga-emenwu ihe ndị ahụ anyị anaghị ele anya na ọ ya eje zute ego kama na anyị ma na ihe nọ na Alaba ụzọ ego si apụta na Alaba ọ bụrụ na ejikọlata ya ọfụma chekwaa ya ọfụma tinye ya n'ọrụ ọfụma ọ ga-emenwu nkwa ndị ahụ o kwere. anyị etinye anya na onye na-ele afịa adịgboroja again onye ọ na-ele afịa bụla nne m onye je lụọ ju obodo ebe ode bụla nne ya ọ natara na-ele ya eleji bụla nne mmadụ eje tụrụ afịa enwere isi jede ya bụla nne mmadụ si ọ ya ife kwụsịrị akwụsị by the grace of God Chineke enyela ya aka many things anyị enwe ụlọ ọgwụ ebe a na-etiriti ndị arụ adọrọ
nyekwa moto eji agbanye mmiri eji agbanye ọkụ. Ọ dị ma tupu anyị hapụ enwere ọtụtụ ihe ndị mmadụ ihe gbasara ihe ndị omekome dịka ndị oji abalị aka ndị na-amụ anya site n'ike nke Chukwu ka anyị emezi ọzọ ndị mmụọ ozi ya iwere ọnụ dịka ị pụrụ ịnọbụ n'ọchịchị mbụ kedu ihe dị iche a na-adị emebu mbụ ichere na ọ bata n'ọchịchị a o mee ya ọkawaga mma dịka ọchịchị nke ịnọbụ na ya mbụ ọchịchị nke I believe that now government is a continuous process and the more a government ga be on board mecha ihe niile and I believe that now the new government now want a lot of work to do and some mistakes the past government made. I believe that the new government they are making that correct here and add on more, which I believe that the new chairman have assured us, and I believe in him because the man of action, and by his speech and his action, because the people used to say that by their fruit, if they are the fruit, you shall know them. This government of Paulinus Ugochukwu, Sam Prince, I so much believe in him. Right from day one, we will deliver. I believe him because this team, I know when we started, and they believe him from day one that now once we get there, we must deliver. Because Sam Prince believe in justice and equity. We believe in equal rights. We believe that now only open we right of speech. Oda like ebe intimidation there. Oda like ebe na extortion. Ebe ya bo maze onye ya fun wa ya jadu na enwere odi. Oburu pure water ma oburu mineral ko bia le ni mafia. Every day na 50 na 100 naira. Sam Prince but such thing you want like yeah. And from day one for his blueprint, I believe that now you deliver by the special grace of God. More believe that number one, the issue of electricity. More believe that now that issue of electricity that now okay making okay tackle here first. Because even before we won the election, almost some debt, outstanding debts, Yangwaji on his own, what they are standing debt. They make sure that not na electronic section. So with the effort they want to make it go there, I believe that the issue of light, electricity, that not gonna be a steady light. I get them when the mafia from now. Abia nkendi na-ekechi akala aka ndị mmadụ ama na n'ime ahịa niile na na-enwe ya mana ihe kpatara eji wee na-enwe ya o ji adị njọ o ji aka nkụ kịta n'ime ahịa bụ because na ndị na-achịnụ amarọ Chineke. Ọ bụ na ndị na-achịnụ bụrụ ndị ekpere a ga-ewulata ekpere mana ọ bụ na onye na-agwọ ọgwụ anyị na-eme ihe gbasara ịgwọ ọgwụ so n'obi aṅụrị anyị na-enwe bụ na onye batara taa echi Alaba Electronics Market bụ a God-fearing man of God, an uncompromising man of God. That is the only thing na-enye anyị obi aṅụrị. Olileanya dị and nke bụ anyị nwebụ ndị ekpere anyị nwebụ ndị ozi nke Chineke ga-akwụrụ ya n'ukwu edition accomplish here. Our entering into the market bụ ka edition na people deliberated. Inanya na Alabata Jeju from votes to my two, from my two to Ajangbadi or to Shibiri. Ichekie 80% of the people na Wakada Nilata Bondezula here na Alaba. Ndi na keke, ndi na boss. 80% of them. I am from beginning to the end, from the list of my office, well to the vice chairman of Ochina Wata, Camellios. I intend again our full support. Make sure that now all deliver to the masses, because this government is the government of the masses. Okunoge make sure oge ahụgodu maka ndụ ndị na-azụ ahịa n'ime ahịa nke bụ na ọ ga-eweta godu ya na-akpọ
pharmacy or hospital nke ga na-enwego first aid to the people ma ha nwee problem maybe ị na-azụ ahịa fento maọbụ one thing happens so ekpọta gị ebe ahụ a treat ogi and they believe no game because that is an assurance but then no in general assembly nuche nkembu kacha mkpa bụ this one mention ndo nke abụọ bụrụ ọkụ nke na at this stage in a past government and they believe that na organ at this stage because they are short constant. That is the Oku is now digging 4 years or so. Now during the campaign before the election, my office here now Barankata must start now on his own. The issue of fire service that no get provided there. So the issue of fire service, I'm not no go provide there. And the clinic, yeah, I'm going to get that any mafia. We make the money collapse. Maybe because of one thing or the other. Or we can prove BP, we can prove one thing or the other. And we can be fair to the person in the hospital. And we can cover. So yes, so one of his priority, he making him a civil center in my so that if you get that about them, a check blood pressure again, check do alpha. He check why upon it okay. I want to shy go like or Charlie. Also, down here, we are in this. Mandanere pure water, mineral. Then fruits. So now Nazile Hego. Maga also the other arm of my oppositional. I know the owner, the wine over the owner one as Burmina Barry. Or the Remma. No watch a touch like a Julia Chama and I is up. Also be do tag I was on Yan Nazile Hego. On your better no retolore trail reganies and all the ending. And those on those Alabajiri Quete Nayanwa, Chairman is Regaime, Vice Yezu. Nila Horochicha, I know than the Jafo. I was on one Yagano. Inyai Beganga, Kao, Kai Chota Laha Labaji, Tigo Kona, CVI, Makam Rebaiga, Ebakanaga Traka. So what on you interested? What on you chair or ring Alaba Foganaba? So maybe I wash it. It look why I take out your other chairman. I mean, Utunila Horog Netalaba over Pronunciation on your Swan. So how wrote Chicha and your fay on your dark corner to her. They go straight at the wedding hotel. I want you to know. I know you say I like the leg committees in the level. I know I know what the name I will pay. I know I know what the shop I will pay. I know I know what I will pay. So that because all the house I have one nigga, but that's no budget on red eye. Nangi Mebre. You got money on the Basiga, maybe I get a ride. But I'm not there. I know I know what I have any new chair no will take up or Foganap. And that idea I remember before. On your Shinabe, and Yamuto Ghana, Ulo Alabagano, Chili Quell, now goes in there now on there 3 go, Quaga fella. On your with this Alaba, I got tea in a bank. And we Alaba Gajigo, my financial secretary there, PV, payment voucher. Yeah, we get chairman de PV and financial secretary. Financial secretary, a record, we get treasurer, they check. GMA, I got one due process. I want the business as usual. And we're language in Alabama, I say wait for your turn. Turn now, Warner. Or she shouldn't have been able to wait for your turn. Because, okay, I got 1 year more shop match. You know, any hot tata. How will shop? How will investment? How will assets? Before you're a mayor. People may not like to say it in media. But we know what I hear was up. And the moment in what I hear was up. Obo that Nine Kayu, Monaco, you won't feel it. But Obo that name was a here. You want to get an ego in and what an email here. When will do to in a calendar mother? Molo just say lie here. Amen. Jesus, I love you too much. Too much. Excess love, Jesus, I love you too much, excess love, Jesus, I love you too much, excess love.
Jesus love you.